Eze-Ana Ugochitubelu. Welcome, oraifite. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkuzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na-eje ọnụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu kampụ ọ ya adị, maka na eziokwu anwa jaja ndị okere dịga anyị fọndambaki, ndị oche dị anyị fọndambaki. Fọdụasị kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma, buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa, obodo ụka bịakwa. Good day, viewers all over the world, lovers of Eziokwu TV. I welcome you all in today's section of question and answer. In our midst, we have an ordinary evangelist. Sir, you are welcome. Well done. Please, I would like you to introduce yourself to the benefit of those that today is their first time of joining us. Thank you. My name is Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Abụ m onye isi nchụaja Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. You're welcome, Sir Ogbuefi Eze-Ana. Please, before we proceed, is there anything else that you would like to say to our viewers? Yes, viewers all over the world. If you are watching me from Eziokwu TV, you like this program, and you want to know more or to share it to other people, go to Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite na YouTube. In wiki and I will over 1,000 lessons here. About wasn't I watch from Eziokwu TV. I don't know a movie like everyone you watch na channel. Jenna Ugochitubelu movie productions na YouTube you watch me. I want no English movie. Nobody kid watching na Eziokwu great movies. Watch here. I want no Igbo movie. Jenna no Eziokwu TV Nollywood movies. Watch was here. Then God was able. I'm one nature look. He's so in a giant actually. More nature look. I want to family. Send the message in our WhatsApp 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. Nalo. Thank you so much, sir. Welcome once again. Okay. Sir, why do you prefer
that name, Ogbuefi Eze-Ana Ugochitubelu, to your English name? One, why I prefer my native names more than English names. The simple is simple. One, Ogbuefi Eze-Ana Ugochitubelu is my title name. Yes, I find you also Eze-Ana. Mana my native name, Gogo bụ Chukwunonyelem. Now, let me tell you, give one Igbo, give one Eri, may God abandon your native name. And what they don't know. Your native name would the original name. All that your native name, Katie Maragan and more. All that their native name, as in Afro in Asia, can what they don't know. Your native name, only ever the about that your native name. Only go away him and bido na mgbe a na-atụ ime gị ma ọ mgbe ebu gị n'afọ ma ọ bụ n'ụbọchị ọmụmụ gị ọ bụ nya nwa ihe kpalitere nne na nna gị ma ọ bụ ikwu ma ọ bụ ibe gị enwee na-eme ọdachi afa maka na afọ onye na-esu ya ịghọtara ya and afa ndị enyere gị bụ maka ihe a na-atụ anya ma ọ bụ ihe a na-ewu isi na ndụ gị ma ọ bụ ekpere a na-ekpere gị n'isi gị ọ ihe nwere meaning ka eji baa gị ya bụ afa and afọ onye na-esu ya and afọ a bụ afọ mbụ na mbụ ndị nna nna gị ha na mmụọ niile so gị wee bịa ụwa tinyere n'ime obi nne na nna gị ha wee baa ya bụ afa ịghọtara ya then afọ a afọ nwere meaning mana mkpa ụfọdụ ihe niile ị na-agbagharị nwere ike ọ bụrụ na because of ị na misplaced identity ka mmakwa atụ ọzọ mana eriri anyị hapụzie ezigbo afọ a lugati afa m Chukwunonyelem m God be with me and indeed Chineke na-anọnyere m bido n'ụbọchị ọmụmụ m wee ruo taa mana ka m gwazie gị aha oyibo m afọ eji wee rie anyị erie ịma aha nji mee baptizim Paul kedu ihe Paul mean little small thing ịghọtara ya na kedu ka ị ga-eji wee yuzuo afa buturu m ebutu bụ Paul afọ English ịhapụ ezigbo afa Chukwunonyelem then hapụ ezigbo afa nwere meaning hapụ nkwa nwechaa nkwa na-akpa aka n'ume ọhị na-eme so mgbe ụfọdụ ịhapụrụ ya real native name bụ afọ eji mara gị na mmụọ je na-aza afa ndị ọcha ọ ga-eriri eri so ihe nji aza afọ Igbo bụ na afọ Igbo bụ afọ eji mara m na mmụọ ọ afọ a ka ọ na-abụ mmụọ onwe m introduce na mmụọ ụmụ mmụọ ege ntị daalụ. Thank you so much, sir. Sir, we do hear people say, I don't need my parents' consent before I can marry the man of my choice or the woman of my choice. You know, so we want to know, is it good to be living with a man without your parents' consent? Yes, thank you for that wonderful question. Nke bụ eziokwu ndị mmadụ agbụrụ agbụrụ ụmụazị na-enupụ isi. Nke bụ eziokwu bụ na a sị n'ọnụ mmadụ bụ ọnụ mmụọ. Ndị Igbo na-atụkwa n'ihu sị na onye maara nna ya maara ndị gboo. You can never si na ị na-erubere ndị nna nna gị ha isi ma ọ na-erubere mmụọ nsọ gị isi ma ọ na-erubere anabe nna gị isi mgbe ị nupụrụ nne na nna gị isi. Ọ nne na nna gị abụ chi gị efere anya tupu efere anya na mbụ. Ihe na-achọ ịgwa gị mụ na ihe okenye nọ n'ala wee fụ ịbụ nwatakịrị irigoro irokotri enu ọjị ime afịa. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na nne na nna gị enyere consent for your marriage, my brother, my sister, you are joking. Enwere reason. Ọ bụrụ na nne na nna jụ na ha ama enye consent for a man you want to marry, enwere reason. Ọ bụrụ na ịbụ nwaanyị ihe ị ga-eme bụ convince nne na nna gị kọwara ha ihe ha mara about that particular guy. O nwere reason ha nyere maka onweghị ọtụtụ ndị mmadụ nupụrụ isi na ihe how my life. My life. Nobody will tell me how I will live my life. My brother, my sister, ihe also your life. That life we na-afụ a na-ebi nwere vertical, nwere horizontal.
So o nwere ebe ndụ ị na-ebi si wee metụta gị na mmụọ gị na ha sobi ụwa gị na Chukwu. Nwee ebe ndụ ị na-ebi na ya life existence ji wee megide metụta ndị niile gị ndị maara gị. So nọ mmadụ wee nwa ọgọdọ ewu na-ata. Ị bụrụ nwa agbọghọbịa, gere nne na nna gị ntị ka ha nwee ike wee gọzie gị maka you need their blessings. Maka na ọ bụrụ na ịnụpụ isi, ọ nwee mgbe o nyewere nsogbu ịsịkwana na agwara gị. Nke abụọ bụ na ị need the blessing because nne na nna gị need ka a bless ya gị ka mara eji a wee gaziere gị. O nwee reasons ha nyere, then nọba ha na pruvuoro ha reasons. Ịghọtara ya? Ipuruvu ọ bụghị ghara na ime ịdọrọ stọbọn. Ọ nwere ka esi epuruvuru nne na nna ihe. Ị na-agwa ya na with authority whether ma onye consent ma na onye nọ na ị ga-emeriri ya. The man is respectful. Ọ nwere nne na nna ya agbasi etu a ekpechi, mana ọ bụrụ na isi ada dị mọmi na ihe dị etu a na ihe dị etu a dị nwa akọwara ha, gwa ha mkpa ọ dị niile dị their blessing. Believe in me, ọ bụrụ na ịbụ ezigbo nwa, ha ga-emecha ghọta from ebe ị na-abịa, ha wee batụọ gị ọdụ. Nke a nke mbụ n'ebe nwaanyị nọ. And nwaanyị ọ bụrụ na emere ego gị ije na be dị na-amụ nwa, marakwa na ị nọrọ dị o. Maka na ụmụ nwaanyị anyị na-amụta ebe ahụ ama anụ ha ma eme ego ha ma agba nkwụ ha ọ tiri eme nke gị. Ịghọtara ya? Nke a bụ ofu gị nwoke ga-eduru nwa mmadụ na-epotori mana o nwere ihe i mere n'isi ya. Ọ ga ya taking risk. Yes, ya taking very risk. All the very important nye ahụ na nke ahụ. Yes, ihe Chukwu emerọ adịghị eme exist. Ọ bụrụ na nne na nna gị sịrị mba, mee ihe niile ị kwesịrị ime wee kọmvisi ha, kpọkwuo mmụọ gị na-azụ si ya na ọ bụrụ na nwaanyị a nwaanyị ha nyere gị ma ọ ndị ha nyere gị, ya mee ka nne na nna gị chenji mind. Nke bụ eziokwu, ọ na-arụ ọrụ, work like magic. Ọ bụrụkwa ihe ị ga-eme n'aka ike, mana ahịa nna-achị kụwara gị bụ na ndị niile nupụgoro isi wee je nụọ without the concept of the family na-ata ọfịa ruo taa. Ọ bụrụ na o mere n'izu, o mee n'ọnwa. Nke mbụgodo spiritually, gị na onye na-eto ara abụrụ dị na nwunye, mmụọ amara maka ihe unu na-eme. Ihe unu na-eme ebe ọyị n'anya mmụọ. Mana ọ bụrụ na mmụọ kwudola ụnụ, ọ ga-enyere ụnụ aka ụnụ enwe ike wee enjoy ya mara eju ụnụ till the end. Ọ nwere ike ọ dị ụnụ n'isi na ụnụ ya emewie, mana mgbe challenges of life, challenges of marriage set in, ịfụ na ịnọ enwere nsogbu. Ka m kwụsị ebe a. Daalụ. Thank you so much, sir. Yeah. Being disrespectful will only worsen the situation. You need to make them see from your view, convince them, because you need their blessings for a happy home. Thank you so much, sir, for that answer. Thank you. The third one is, in marriage, sir, is there any particular man or woman meant for each other? Yes, thank you for that question. Some people don't normally understand it. Nke bụ eziokwu bụ atiwara ya bụ aka oyibo nsogbe. O nwere a particular man ma a particular woman edere na ọ bụ gị na ya ga-ebido na nwunye. Ọ bụ eziokwu. Ka mma alụgha. Ihe na-eme ka nwoke na nwaanyị biri n'udo bụ compatibility. Unu na-abụ ga-enwerịrị ga-ada complement each other. Yes. Ọ bụrụ na nwoke ewu like fire element, and the fire elements ya, and that one fire element dominating in their life, in their character, ị ga-afịa. When they nwere water element dominate ha, ka mmalụ ga. Ọ bụrụ na ka we use zodiac signs. Zodiac signs anyị agwaghị na enwe ndị wụ Libra, na-enwe ndị wụ Scorpio, na-enwere ndị bụ Sagittarius ma Gemini wee gabazie. Ọkwa eziokwu, o nwere some characteristics that is very common among ndị bụ Scorpio. Yes, o nwere character eji mara ha. Character ahụ eji mara ha dị very unique ihe gbasara ha. Example ka mmakwara ga abịa na character, enwere sanguine, enwere melancholy and rest of them. Ihe dị na-abụ characteristics mmadụ na-egosi. Now, o nwere character mmadụ ga-possess ya. Ị mara na onye ga-eso uchi ya bụ onye nwere
opposite ka o wee nwee ike dị compatible ka mmakwa atụ. Ọ bụrụ na mmadụ nwere characteristics of fire, oge ọbụla ọ na-adị ya ikike, ọ na-adị ya ikike, ihe onye na-eto ha n'idiri bụ onye umeala mmiri ka ọ ga-agba ọnwụ na ya gba ọkụ gonite ewere mmiri gbanyụọ ya. Mana ọ bụrụ na onye bụ faya jee nnukwu onye bụ faya, ị mara na fire but fire, family ya menwenata udo, as simple as that. So ihe na-achịkọwara gị bụ na enwere so many bụrụ fire, enwere so many fire people out there. Every water, enwere so many water out there. So ọ bụrụ na enwere fire element, their character, ịbụ onye iwe ọkụ, oga, my sister, enwere so many ndị ndidi out there. There are hundreds and there are thousands all over the world. So ị ga-ehi n'idire bụ ịchọta onye ọ bụrụ na nke a adabara gị na onye a, enwekwara ndị ọzọ nwekwara the same quality ị na-achọ n'ime agata, ọ dị n'ime ebile kama na ọ ndidi ka ị nwere. So ihe na-achịkọwara gị bụ na onwe pastọ ọbụla ma ọ bụ onye ọbụla na-afụrụ sịrụ no this particular person, that this particular person, onye ahụ adịrọ right. Ihe na-achịkọwara gị bụ na ọ bụrụ na ihe chọrọ bụ onye nwere so qualities, ọ ga-kpee ekpere, anti kpee ekpere, enwere so many ndị nwere those qualities. Ọ bụrụ na ikpe ekpere chụọ aja n'ụzọ gị, mmụọ ga-erutere gị onye sutukwala exactly ya characteristics uru wee nwe udo nke obi. So not today na enwere one particular person ga-abụrụ iwu na ọ ga-abụrụ rie onwere daalụ. Viewers all over the world, pay maximum attention to this teaching because you will learn a lot. Thank you so much for that answer, sir. Thank you. So I would like to know, religious crisis in Nigeria is increasing every day. What is your take on that? Like, what do you think is the cause of religious crisis? Yes, thank you for that question. The truth of the matter, boy, problem with that religion in Nigeria is intolerance. Anyị ara atọrọreti onwe anyị maka ihi na ọtụtụ ndị mmadụ aghọtara na ada agbalụ Chukwu ọgụ. Enwere ndị mkpọrọ, do I use the word rascal? Enwere ndị bụ na ha dị rascal in nature, minor outside the religion. Enwere ndị ọ ga-abụ gị na ha na-emekọ ihe ịfụ na ha dị rascal. The way they behave, the way they reason, ọ na-adị ha si were aka ike ha nọ ebe niile. Ọ bụgoro n'ọdịnala ha nọ ya, ọ bụgoro n'ụka ọbịa ha nọ ya, ịghọtara ya. Then mana mụ so ekwu nwere nke wi na social media oge gara aga, onye ọdịnala ịpụta iwere Bible jee kpọọ ọkụ, ịpụta ị na-akpọ ndị mmadụ names. All the wrong, the approach is very wrong. Despite the fact no nwere ike ihe na-ekwu sense adị ya, mana the approach is very wrong. Ọdịnala Igbo abụrụ ihe eji mara ọdịnala Igbo. In fact, ọ bụrụ na ịchọwa ka ịchọwa the most peaceful religion on earth is ọdịnala Igbo. You know why? Dịka nsi ekwu ihe a, agwara ngị na ọdịnala Igbo kwenyere n'ofu Chukwu ka a na-ebelụ. Ihe dịzi iche wụ formula, ma n'ofu Chukwu dị ọhịa ọdịnala Igbo kwenyere na ya. So ọdịnala Igbo dị very accommodating, mana ọ dị m mwute n'ụwa kịta na ndị religious set dị iche iche adị adụ ndị nke ha ọdụ, kọwara ha na adị agbalụ Chukwu ọgụ. Mgbe ụmụ ndị anyadị butere ozi ha wee bịa n'Igbo, ndị nna nna anyị ha nabatara ha, nye ha ana udochia. Mana ọ dịzi mwute, o nwere ripọtụ nweta yesterday na o nwere especially n'ebe ụmụ nwaanyị na ọ na-aka njọ na be anyị na oraifite nwere ike ịkụ ya n'otu ụmụ nwoke. O wee mụ na onwe nwaanyị megidoronụ, ọ na-ejebe ụka, mechaa wee jebezi ọdịnala. Ụmụ nwaanyị wee sụpịa na mitin obodo gwa mitin ụmụnna, sụpịa na mitin na ọ na-ejezi ọdịnala, na-akpa ya akpụkpa. Onwe ihe ndị be anyị na-akpọ ịkpọ mmadụ akpụkpa, segregation. Finally, edepụ afịa na mitin.
efuru ya onye abatara na-abịa n'ọba anyị kịta enwesịrị otu ụmụ nwaanyị fọmụchara onwe ha, otu ndị eze nwaanyị, ụmụ nwaanyị ọdịnala fọmụchazi grup. Ọ bụrụ na ị bịara ụbọchị mmere bedde ma ị wọchị ya dị vidio, ị ga-afụ otu ndị eze nwaanyị nọkwa ya nọ. Ọ ihe ndị dị etu a necessity ha nwa ji wee fọmụcha those group. Ndị ahụ a na-akpagbu n'obodo dị iche iche maka ihi na ha na mere embrace ọdịnala Igbo, a na-akpagbu ha, ha wee fọmụzie group so that ka ha na-ejeritara onwe ha ihe. Ịghọtara ya? Adị m sọrọ ikwu ya, mana ọtụtụ ndị mmadụ enwere excesses dịka m si ekwu, na-enwere ndị bụ nwere n'afọ ọmụ dị rascal n'ọdịnala. Eji m ofu nwanne anyị nwere problem oge gara aga wee maa atụ. Ọ na-aga beyond ihe atụrụ anya n'aka ya. Ịghọtara ya? Ọdịnala Igbo ya asịpọtụrụ gị bụrụ look down on other religion, like iburu ihe okpukpere ndị ọzọ ji ekpere okpukpere ha gbaa ya ọkụ in public. Okay, gị nwa ji ego ogota Bible. If you don't want Bible again, you can discard it any way you want. But ọ ga-adị private. Must you come to Facebook kpọwa Bible ọkụ ka ị wee kere ihe chọrọ ime achieve, ka ị wee instigate ndị ọzọ wee gwa ha na ihe ha kwere na ya abara uru? Ọ bụrụ like that. Ichi make a valid point, like m nwasị wee make a valid point. Agụgo many religious book. However, m kwetara na ọdịnala mma pụta na public destroy ya those books maka na nka mana o nwere ndị kwenyere na ya. Ime etu anwa bụ play on their intelligence. Allow them at the right time, they will understand it. Because ịma ihe o were gị before gị nwa adị convince. So ọ dị wrong. Then ana m ebule m kwa ọtụtụ ndị ụka ụfọdụ na-achọkwa okwu. Yes, o nwere oge m na Abuja many years ago during the time of Goodluck Jonathan administration. O nwere one woman ndị ụka na-eme ya, o so aka ọsọ ọgba aghara n'ugwu Awụsa. Adị sọrọ ikwu ya, ọ bụrụ onye kwuo eziokwu nsogbu adị. Eziokwu nna-achọ ikwu na nwaanyị a jewere n'ebe e nwere ụlọ ụmụnna anyị dị n'eti isi na iji ebe ahụ na-agwa ha nọọsụ only Jizọs can save, na Jizọs ụzọ afa kacha afa niile, na except Jizọs na ihe niile mere babas. Ụdị okwu dị etu a na-instigate violence. So and ịma na ndị na-agwa bụ ndị belivuru n'ihe ọzọ, kedu ihe iji wee bịa na-agwa ha to their face? Asịpọtụrụ kwa ma ogbugbu ha gburie, mana eji okwute tugbuo nwaanyị asịpọtụrụ kwa ya. Yes, mana ihe na-achọ ịkọwa bụ ka onye bụ mmanụ na-agbara onye yi akwa ọcha, ka onye bụ akwa ọcha na-agbara onye bụ mmanụ, ka anyị nabatara onwe anyị na anyị niile bụ ụmụnne. So o nwere ihe ndị ụka na-eme dị very bad. Vileji ọbụla ha dominetịrị, ha na-emekpa ndị ọdịnala ahụ. Mgbe sị ka njụ ụnụ etu ahụ ka ọ dịkwa ụmụnne anyị ndị nọ n'ugwu. Ụfọdụ nwekwara ike ebe ndị anyarị ụka anyarị nọ, ha na-emekwa ha ahụ, mana o kwesịrị ịdị etu a. Unu ejizina maka ihe na ụnụ dominetịrị na kọmuniti nọ na ya na-akpagbu ndị na-eme omenala. Ọ jọrọ njọ. Ịghọtara ya? Oke, jụọ na onwe ụnụ, ọ bụrụ na ndị omenala si etu ahụ ekpagbuo ndị ụka mgbe ha bịa, agha ya enwe Christianity n'ala Igbo, at least 70 to 90% Christianity anyị nwere na anyị enwe. Mana ndị nna anyị ha nke obiọma ha welcome, maka na anyị believe na ọchịchị onye kwuo uche ya. Onye ma bụ ndị Igbo. So ka anyị bụ ndị Igbo, ka anyị kwụsịnụ ihe a na-ebute nsogbu. Etu a nọ anwụ onye ọdịnala to the core, and the more na ụmụ ya enyeghị valid points. Why? Maka na ebugo m mmiri kwuo ngwọ malụ nke dị alụ, agwa gị valid point why do I prefer iso the rule of my ancestors. However, I respect gị ọgwụgwọrọ n'ikwenye n'ihe ọzọ. Like as you see me now, if for any reason na m chọrọ ịnụ nwa, enwere m ike ime Christian, it doesn't matter. Yes, as long as we are compatible, and as long as no onye adọrọ rascal, no onye ga-respect my okpukpere m respect ya nke. However, na-emesi ezigbo omume on his own, on her own, ọ ga-eji aka ya sị dadị na nchọrọ iso gị n'okpukpere ya, mana ime by force. Example, some of my family members
ndị ọdịnala. Why some are still going to church? Understand? Ọ na-adị ha surprise. Onye ahụ wee gesi na ọ na-eje church na ego onyinye, enye m ego onyinye. Are you surprised? Yes, because any of me use force n'ebe onye ahụ nọ. Yes. E nwere ụfọdụ ụlọ ụka ndị Katọlik nwe ụlọ akwụkwọ ha ndị Reverend Sister na manage. E nwere ụfọdụ ndị My Foundation na-akwụ ụgwọ akwụkwọ dị ya. Yes. Ịghọtara ya? Ọ bụ ụgwọ akwụkwọ ụgwọ Reverend Sister kpọọ m n'ụgwọ akwụkwọ ndị nna eset n'ụgwọ akwụkwọ. Ịghọtara ya? So and despite that, those children maybe they are Christian children. Ọ Chineke nwe onye na-akwụ ụgwọ. So ihe na-achịkọwa bụ ka anyị hapụ na ịmụ ihe a iru otu a ahụmụ nke Peter ahụmụ nke Apollos na-enye nsogbu. Ka anyị kwụsị na ya, ka anyị kwụsị in this hatred because it will not help us. If you want to make valid point and allow the person to take a decision. Don't coerce anybody. Thank you. Thank you so much, sir. Thank you. So what is the center of ordinary spirituality? Thank you. For that question, ordinary Igbo, everything is centered on Aja. Ịchụ aja. One thing is very common. Ordinary Igbo bụ ịchụ aja. Ọ bụrụ na ị grow between n'isoro grow mara ya great grandfather, ị ga-afụ na ọdịnala Igbo bụ ịchụ aja. Etago maka na ọdịnala Igbo bere ibu na aja na-etugbu ilo. Aja na-emepe ọnụ ụzọ. Aja na-egbupụ uke. Ịghọtara ya? Ọ ya kpata o ji abụ ọdụ ukere adị n'ụzọ etu anyị sị ga-achụ aja ndị ọgbọ uke na ịghọtara ya? The center of attraction of Igbo spirituality is centered on aja. Selfless services. Ịchụ aja wee nye mmụọ na mmadụ. Onye abatalụ na okwu mmụọ dị iche iche ma na tempụl dị iche iche a na-egbu anụ na-achụ aja ndị mmadụ a na-eri na-eme sadaka. Onye ahụ dị senta. Eweziga ịchụ aja ọdịnala Igbo ama eguzo maka na ịchụ aja abụ dị senta. Onye agbata na ọ bụrụ na igro with ya maybe ya great grandfather ya grandfathers, ị ga-eme itu onye ahụ amalụ na ọ na-abụ ebupụta nri n'ilo ka a na-eri nri eso kwudo that format. O kwuta na nri etu a ọ bụ swallow ozugbo agbụ ọtọ ọnụ ya n'ofe ọtụpụ n'ala. Ịghọtara ya? Ọ tụpụrụ ụmụ mmụọ, mana ụmụ mmụọ ndị a atụpụrụ ya ga-erie via those ants, lizards, birds, and rest of them. So etu ọbụkwa nnọọ rice etu akọ esi kwuru rice wee wu. Ịghọtara ya? So maka na ịchụpụ aja. So ọdịnala Igbo kwenyere na ịchụpụ aja na-achụ aja. So ọ bụrụ na Igbo onye ọdịnala Igbo na-achụ aja, ọ bụrụ ọkwa ịgwọ ọgwụ bụ ọdịnala maka ndị mmadụ aghọtarozi. Ndị mmadụ devietiri n'ihe bụ ọdịnala maka na agbụla ejeghị ego ụzọ. Mmadụ ma ndị na-eblem ọgụnwa, yes, gịnwawu nna mmadụ, gịnwawu pa mmadụ jụrụnụ out of ya own ignorant. Ịkụziri nwa gị ihe bụ ọdịnala. Instead, you demonize ọdịnala. Ụmụazị enwe different idea of what ọdịnala is all about. Mmanụ na ụkọ ọfọ na ogu. Mmanụ na ọfọ na ogu ka ideji awan. Kwetanụ na obetara buru. Ụmụazị amara ya. So recent time, maka na ọ bụrụ na isi na ime train ụmụ gị ọfụma, ụmụ gị pụọ outsiders, a train ha in the wrong way. Ọdịnala ahụ ụnụ jụ n'ụlọ ama akụziri ụmụ ụnụ ka ha malụ ihe bụ rie ọdịnala, kọọ ọdịnala Igbo. Na kọọ ọdịnala Igbo abụrụ ịgwọ ọgwụ. Ụnụ ewere aha ịdị ya. Kịta ndị aghọtara ihe bụ ọdịnala jeziri na-ekụziri ụmụ ụnụ etu esi egbu oke ite, etu esi agwọ ajọ ọgwụ. Ụmụazị a na-eme impres che na ọnyanwa bụ ụzọ ndụ. Ghọtara ya? Ọdịnala Igbo onye ọdịnala abụrụ onye na-agwọ ọgwụ. So mana n'ụtọ na ụnụ okenye agụgharara ụmụazị nke bụ orijinal ihe ọdịnala bụ kwụba aka gị ọtọ na-asọ nsọ ala chụba aja na ọnya obesik ọdịnala Igbo. Mana maka ihi na ụnụ ekụziri ọrịa onye ilo
na ndị ignorant people kụziere ha the wrong thing. A na-egbuzi oke ite ha agha and ọ ga-egbukwa ha agha ịghọtara ya, na-agwa ajọ ọgwụ dị iche iche, na-agwa oruru, na-agwa many things ka o wee bute maka na ndị Igbo tụrụ ilu si na ihe o ji abụkwa na a na-egosi nwata awọ n'ikpe okwute, a na-emetụrụ ya aka bụ na awọ na okwute eyi. Onye akpata na mụnwa and may spend huge amount of money monthly ịfụ na nna akụziri gị site na Eziokwu TV ihe bụ kọ ọdịnala Igbo. Ihe anyị ga-eyuzu Eziokwu TV bụ ka o wee nwee ike baa na various homes. So ọ bụrụ na ị na-ege ntị, ị na-anụ olu m, ihe Eziokwu TV na be gị ka gị nwa na-amụta, ụmụazị wee na-amụtakwa ihe bụrụ ọdịnala Igbo. Maka ọ bụrụ na ịkpọchie ntị ụkpana okoko gburugburu ntụchiri ya, ọ bụrụ na ịkpọchie ntị na ụmụ gị ama the right concept where everything is revolving, ụmụazị a ga-apụ n'ilo jee soro ndị na-egbu oke ite, soro ndị na-agwa oru, soro ndị na-agwa ajọ ọgwụ dị iche iche maka ike mbute. Ada enwere ike emesị bụrụ the first victim. Daalụ. Thank you so much, sir. Thank you. Who is the called ordinary person? Thank you for that question. A real ordinary person bụ onye na-asọ san kio idi. Ọ bụrụ na ana na-ede asọ san, forget it. Iburu onye ọdịnala. Ọ bụrụ kwa onye ọbụla bụ ọfọ pụta na social media bụ onye ọdịnala. Ọ bụrụ kwa onye ọbụla ji nzu ma ọ bụ jide edo ma ọ bụ na kwara ụfọdụ ihe gasị bụ onye ọdịnala. Gee ntị na ihe bụ onye ọdịnala. Onye ọbụla hiding under the umbrella of ọdịnala, ọ bụrụ onwe dibịa mana ọ na-edina nwunye mmadụ, abụrụ onye ọdịnala. Ịghọtara ya? Onye ọbụla bụ gboro nwunye na ọ bụ onye ọdịnala, hide under the umbrella of ọdịnala, mana ọ na-egbu mmadụ, ọ na-etinye aka n'ịkwafu ọbara, abụrụ onye ọdịnala. So ọnya ka ndị Igbo ji tụọ n'ilu si nwoke si na ya ji ọfọ, nwaanyị si na ya ji ọfọ, mana ọ bụ ọfọ bụ onye ji ya. So ihe ga-eme gị ka ị bụrụ kọọ onye ọdịnala Igbo bụ mgbe ị na-asọ nsọ ana, ịmara ihe a na-afọbidere imegidekwana mmadụ maka na ike dị gị n'aka, kwuru n'eziokwu mgbe dum, maka na ọdịnala kwenyelụ na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Ọdịnala kwenyere na o metara bụrụ law of karma. So ọ bụrụ na onye ọbụla efuru o nwere these principles, ọ bụrụ onye na-emegide mmadụ, onye na-etu a, enwere ọtụtụ ụmụ mmụọ and entities of power so many things nwere ike ime ka a na-azọ gị azọ na mmụọ. O nwere ike ịwụ because of your great gift. Enwekwara ike ịbụkwa ihe ogbochi dị iche iche. Ịghọtara ya? O nwekwara ike ịbụ na o nwere ụtụ dị n'ụzọ gị merụchi gị ezo. Enwere ike nwee many things nwere ike ime na a na-agba afa, enwere ike masị agbatara the right person. Mana ana m achọ ịgwa gị na ọ bụrụ onye nwa bụ ihe izi ị ga-ebu ụzọ chọba n'ọdịnala Igbo. Ịbata n'ọdịnala Igbo, ihe izi ị kwesịrị ibu ụzọ mee bụ establish cordial relationship with chi gị na ụmụ mmụọ gị na-asụ. Kedu ka ị ga-esi mee nke a? Ị ga-eme ya ịbịagoro create a time for your spiritual exercise. Mgbe gị na ụmụ mmụọ na chi gị na ezumezu mmụọ niile gị na-asụ ji akparịta nkata. O nwere ike ịgba ụtụtụ, o nwere ike ịbụ ehihie, o nwere ike ịbụ abalị. Ịbịa mgbe anyị gwa ha na ịbịakwa ituo ha afa. Ị niile ọ bụrụ iwu na ị ga-akpọchi gị afa by name. Iru ebe ahụ kene Chukwu okike pụrụ ime ihe niile, kene ndị angel nke Chukwu, kene forces of nature, kene chi onye ụwa ya personal guide, kene ụmụ mmụọ niile so unu, wee gwa ha na tata na chi tata efugokwa na gị nwa bụ onye dị etu nwa onye dị etu a ga-aka ituo ha afa ka gị na ha nọ. Ịtụcha ha afa, ihe ọchị gị si ha ebe ọ bụla isi mejọ ha gbaghara na ịnwatara ya asa ahụ n'afọ yọọ ihe dị mkpa, ịyọcha ha ikwubi okwu wee jụọ ha kere ihe ha chọrọ ka ime. Mgbe ị na-eme etu a, ị na-ebuild cordial relationship. Ọ mgbe anyị na-ajụ ha kere ihe ha chọrọ ka ime, ka ị ajụ ha biko ha lidie gị to the right dibia ga-agbalị gị afa. Yes, maka na onye ajụjụ a na-efu ụzọ. Ọ mgbe a ka ị ga-enweta clear message. Enwere ike akpọrọ gị afọ onye a na ntị, nwee ike ọsị gị oke ngwa gị jee na YouTube ma na Facebook. Ị nwere ike ije ebe anwa before you know it, onye ahụ apụta and ị na-ege ọnụ mmiri okwu ahụ, obi gị na ihe niile gị na ha so
asị gị ịchọ onye na-etu a ka ọ lụọ gbara gị afa ịfụna ya na mmụọ na-ele di gị mana mgbe ahụ ị gbatara ọdịnala eze kpam kanali ijebe ị mara na ịgbapụrụ ọsọ mana chi ga-esoro gị so gịnị ka m na-ekwu maka ya ihe m na-ekwu maka ya bụrụ ị ga-ebugoro ụzọ ka gị na mmụọ kwụrụ build okoda relationship bido dị na ịgba afa ịghọtara ya mmụọ gị na ha so ga-anabatara ndị onye ahụ ga-agbara gị afa and ịgbacha afọ anwa obi gosi gị na mmụọ gị na ha sosi gị sobe onye anwa a na-agba afa na-afụ ihe na-eme na ndụ gị onye a ga na-ene anya na-efolo gị ị na-egro gradually ịbata n'ọdịnala Igbo abụrụ ka ị bịa gụwa sensus dibịa sị dị n'ala Igbo ịgbacha afọ na nke onye idewe na nke onye ịgbacha afọ at a stage ya dị confused ibido gbakwa n'afọ onye ụwa ịfụ na enwere nke agba nwegasị na onye nwe ga agbasị na onye at a stage dị confused enwe stagnation by then ịfụ na nwere progress imegara atọ ruo ofu ebe ịgba na-achawa ụka etu ndị mmasị agba achawa ụka iburu ebe na ọdịnala na-agba achawa ọdịnala isi ebe a at a stage nzọ ụkwụ na nsị abụghị nwee problem so kwuru ofu ebe ka i wee nwee ike na-egro gradually utu ụmụ mmụọ gị na ha so ọha ga na-eri di gị ka ị ghara igba oke speed. Thank you so much, sir. Sir, joining ordinary practice, does it guarantee wealth? Thank you for that question. Ọtụtụ ndị mmadụ na-misconcept ihe bụ ọdịnala Igbo abụrụ ịjọ ndị ọdịnala Igbo ka ibute ike. Onye nwa the wrong concept ndị mmadụ na-enwe. Ihe njikwa ndị mmadụ ga-echigata n'ọdịnala abụrụ ka iburu ike. Ịghọtara ya? Ihe ejisi gị chigata tụnyara utu bụ ka gị na ụmụ mmụọ gị na ha so nọrọ n'udo maka na ihe na-esi na nke onye akarịa gị na ha mee udo ka ụmụ mmụọ kwudoro gị ka i wee weta ihe ọma dị na mba werata n'ụlọ mana ọ bụrụ necessarily na ị ga-abụ nnukwute ọgaranya iri efi mmadụ niile ama abụrata milionia ọtụrụ possible o nwere ike ọgaranya akụ na ụba adọrọ akara aka gị mana ọmụmụ nwere ike dị n'akara aka gị ọ ya bụla ndị Igbo ji ekwu akụ na ụba ịghọtara ya ife akụ na ife enwe ọ ihe niile abụwo ịmụrụ na ogologo ndụ na-arụ isi ike bụ wel ị nwere idea maka na asị na ndụ ka akụ onye dị ndụ ọ dụkwute ife ọma o nwere nwoke mma nwoke ya nwere ego mana o nwere ogologo ndụ ọ dịgidoro ogologo ndụ dị over 100 years mana ọ dịzi ndụ anwa n'ogologo ndụ ahụ ọ nọ rụtara ụlọ elu mana ọ dịzi ndụ ụlọ elu batabịa ịghọtara ya na o nwere onye nwere ike ịgba ka ngwọ obere oge at 56 ọ namagochukwu ọna onwe onye nwere ike ịnọ n'ọnwa 20 ọ ya na ebe afọ ụmụ ya ife ụlọ elu a na-abata na bịa n'ikem gịnị ka m na-ekwu maka ya ihe m na-ekwu na ya ka ya bụ ihe ji so bata n'ọdịnala Igbo bụ ka ịbata ime udo n'etiti ụmụ mmụọ nọ na be nna gị onwe mmụọ ọbụla emegidere onwe spiriti nwa ada ma ọnwụ nwaanyị bịara ije dị emegidere eme ya peace enye kpapụ ogwu dị n'ụkwụ ka ọ kpawa elu ala mgbe ị medochara ihe nye dị n'ụmụ ụzọ gị ka ọ ga-abụ ihe ọbụla bụ chukidere gị na akara aka gị ka o ruo gị aka Chineke nwere akụrụgba o nwere ike inye gị nwere ike inwe ogologo ndụ o nwerekwara ike inwe oke ọmụmụ o nwekwara ike ịbụ ihe enunu o nwekwara ike ịbụ ego ọ bụrụ ihe ọ kwadoro onye a ka ọ kwadoro onye a mana ana m achọ ịgwa gị na o nwere ndị nke ha bụ ụwa ụtụtụ at 30-35 ka o bute gị ike o nwere ike at 50 ọ namagochukwu nwee ndị nke ha bụ uwe ehihie o nwere ike bifo ọ na-akpata ego ọ na-eru 50 ị ga-abata n'ụzọ ya agbaka mbọ wee ego nri ọgaranya si na chi o nwere ike ndị edere nke ha n'ụwa mgbede o nwere ike ọ dịgide ndụ ruo 90 ruo 100 ọ ga-anọzi ebe a nnukwu ọgaranya abịa nụrụ nwa ya ọ bụrụ onye kpatara ego mana esi n'aka ọgụ ego bata ọgwụ adị gosi nwaanyị na nwa ya o nwere nwa mmadụ na be anyị n'ochi n'ọzọ taa
bụ na nwa nwanne ya nwaanyị nwa dị ya na mụ na bie ga-asị ya mpakịrị ihe ọ ga-emeri ya ọsịsị lụọ ọrụ ụlọ arụchara ya ụlọ nwa ahụ ajụkwa ya sị ya mpakịrị ihe ọzọ ya ga-emeri ya ọsị chibe ya ọzọ echie ya ọzọ ịghọtara ya so ịfụna n'ụwa mgbede ọ nwere ụwa etu a etikwara aka n'akara achọ ihe ka ịkpata ego inwe akụrụ bụ ebe a ka ọ dị ka ị gara ebe nwanne na-achụ àjà ka iwepụ uke ka iwepụ ụchụ ka iwepụ nseke dị n'ụzọ gị ka ị wee mee ihe bụ ụwa gị ihe ejesi gị chụba àjà bụ ka ị nwee ike wepụ chụọ àjà wee gbochie ndị amoosu gbochie ndị ajọ mmadụ ịnarịghị oke gị ka ị wee bụrụ na oyi eme ụwa gị ka ihe ọbụla bụ akara aka gị ka ọ pụta ihe ka mmadụ ghara ịda gị ya ha wee ba mgbe ya bụ akara aka ahụ ga-apụta ihe adọrọ n'aka nwa dibịa ọ dọrọ n'aka ya spiritualist oge ruo gbara oge ọda ihe magbu na-eme omume dị mma na-agba mbọ ịdịkwana lesi ijidekwana oke mmadụ maka na onye ji mmadụ na ji onwe ọkwa eziokwu ijikwana oke mmadụ kwụba aka gị ọtọ na-agba mbọ na-agbasi mbọ ike maka na hard work pays hapụzie ịgozi mbọ ị na-agba adị n'aka mbọ so onye na-achịkọwa bụ na ị na-abata n'ọdịnala Igbo na ọhịa chụwa na-aja taa chukwa chi gị ebụrụ ọgaranya iri efi onye gwara ihe mmadụ ji achụ aja dị n'ụzọ ya bụ maka na onye kwụ ụgwọ ji onwere onwe ọdịnala does not guarantee you what ọdịnala guarantee you udo nke obi nye na ihe niile idizabụrụ ọ ihe niile idizabụrụ ịchụgba aja ị na-achụ nwere ike o mee gị idizabụọ ngosi so na aja ị chụrụ so be it mana ọ bụrụ necessary because na aja ị na-achụ nwere ike wụ na-eji akwụ the previous debt echi so ọ bụrụ na ị na-abata n'ọdịnala na ihe eji achụ aja bụ ka i wee bute ike ọga ihe wrong concept. Daalụ. Thank you so much, sir. Yeah. So what is responsible for the new awakening in Ordinary Igbo? Thank you for that question. The truth of the matter, Bona, our ancestors are incarnating back. Yes. The truth of the matter, Bona, our ancestors are not happy being in the spiritual realm and seeing the decay in the society. Let me tell you one thing. I want one post from Madam na Facebook this morning. Na-aga viral. Na-akụwarụ ndị mmadụ ihe bụ ihe ha kwesịrị ịma. Ọdịnala Igbo ụzọ ndụ mana ihe ị kwesịrị ịma na ihe na-eme n'ụwa kịta bụ na ọ bụrụ na ipe attention ịmata exactly ihe why you are here and ihe na-emenụ in our society. So kedu ihe na-ekwu maka ya? Ihe na-ekwu maka ya bụ na question a eji ụtata bụ ọ bụrụ na ndị mmadụ pay attention enwe ike wee ghọta ya bụ ihe ha kwesịrị ime. That question is, the question is, people has been asking, what is responsible for the new awakening? Yes. So the new awakening, both our ancestors are reconnecting back, and because na ndị mmadụ bịara jụọ questions, and then nna anyị ha dozi satisfied with ihe na-emenụ ụmụazị na-agaghị ezo ụzọ ụfọdụ na-akwatu obi ụfọdụ na-akwatu ọfọ ụfọdụ na-emebi ihe ọkpụtọrọ ọkpụ dị na ngwu ha wee na-asị no na ihe a bụrụ ihe anyị bụ n'obi n'ebe ụmụ anyị nọ. Ha nwa na onwe ha nyere ndị foreigners ana ha wee bịa lụọ ụlọ ụka dị iche iche. Today ndị anwa mbịara anaghị echi eze bezie fight gbakwazi ọdịnala nabatara ha nọ wee bozie ọdịnala ji na aja bụ ọdịnala ji na aja ụfọdụ bịakwụsị kịta bụ many things. So so many things ga wrong. So ndị nna nna anyị ha adịrọ happy. So ihe na-achịkọwara gị na most of our ancestors are reconnected back with great wisdom. Yeah, because ọtụtụ ndị mmadụ abụzi ọdịnala as if na ọdịnala wụ backwardness. Ọ bụrụ eziokwu. Ụfọdụ bịasịrị civilization dị na ụwa tata ụfọdụ na-ebozie na Christianity. Ọ bụrụ eziokwu. Obodo dị ka Ethiopia, onye ọbụla ma Ethiopia was never colonized by any country. Today in Africa, Ethiopia was a giant.
ihe gbasara aviation. Yes. So aviation nwere ihe ọbụla bụ development ga-apụ na Nigeria adịrọ na Ethiopia. Ghọtara ya? Then nke ọzọ m chọrọ ịkọwara gị bụ like the country like China and India have been there. China and India they don't joke with their belief. They don't joke with their culture. They don't joke with their tradition. Yet they are fastest growing economy. So ọ bụgoro na ndị anyarị abịarọ na buy ga-develop na 21st century. That time anwa ndị ọcha bịara na buy na 18th century bịara na Africa. Befe mere develop. How can they use chariot? How can they use all these undeveloped things? Or ka ha bịara na Africa wee bukọ akụ na ụba niile dị na Africa wee na-edozi ebe ha. Ịchọ picture estere na 18th century na Europe. Ọ dị ibere ebere. Ghọtara ya? So ka ị ghara isi na ọdịnala ewetara anything backwardness. Mana abịazi ibe ọdịnala dị na aja. Giving dog a bad name in order to hang it. So ihe na-achịkọwa ihe butere the awakening bụ na our ancestors are reconnecting back with great wisdom. Iji wee kọwaa etu ihe si wee kwuru na mmụọ. Daalụ. Thank you so much, sir. Because of our time, this will be the last question for the day. Sir, who is a called one? Thank you for that question. A called one bụ onye akpọrọ ọrụ. Yes, anyị akụwa gị emeni mana anyị sị ka anyị kụwa ya maka ndị jụrụ ajụjụ. A called one bụ onye akpọrọ ọrụ, akpọrọ ndị mmadụ ọrụ n'ụzọ dị iche iche. Onye akpọrọ ọrụ nwere ike ọ bụrụ na ọ na-alụ n'ụdị ụka ma ọ na-alụ n'ụdị okpukpere dị iche iche si na nghọta ya. Onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ. Ya na onye a nwere ike na-alụ n'ụzọ ọbụla etu o si wee ghọta. Mana gaa jọji na onye dị etu a maka na ọ bụrụ gị kpọrọ ya ọrụ. Ụmụ mmụọ kpọrọ ya ọrụ ga-emecha direct ya ọgwa na ọrụ na ọfụma at the end of the day ọ ha ma ga-epenalize ya. Ọ gbasara ọrụ gị jọji maka o nwere ndị dọkịta abụrụ jọji ka a na jọji pa past judgment n'ebe ndị mmadụ. O nwere mmadụ na-abụ mma face to face. O nwere mmadụ na-abụ na ha nọ face to face. Ma face to face. Mmadụ na-awụ ahụ former pastor ha nwechara ministry. God nwere ministry n'Imo State. God nwere ministry na Lagos. Mana today as we speak ha mana ha nwere call mana ha decide ka ha rụọ n'ụdị ụka maka ihe ndị mmadụ na-ekwu. Mana today ha etigatago maka na ha alụghị ya n'ụka fụ na ọbụrụ the originality. Now ha etigatago azụ na-arụzi ka ọ dịbịa mmadụ na-awa ama ha face to face. Yes. So ihe na-achịkọwa bụ ụbọchị mgbe birthday one of them former pastor. Mana ihe na-achịkọwa bụ na a called one wee called one. Onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ. Then enweziri categories of ndị akpọrọ ọrụ. Na-enwere ndị akpọrọ ọrụ ka a bụrụ aka ji ọfọ nke ngwurube ha. Nwee ndị akpọrọ ka ọ bụrụ nke ụmụnna ma ọ bụ nke obodo. Ngwaji ndị akpọrọ ka a bụrụ ndị mgbasa ozi wee nye mba dum n'elu ụwa. So ndị akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ bụ ụdị dị iche iche. Daalụ. Viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi Eze-Ana Ugochitubelu on WhatsApp with the number showing on your screen right now. Ogbuefi, thank you so much for your time. We really appreciate it. Thank you. And before we go, do you have any advice for our viewers? Yes, viewers all over the world. If you are watching me right now on social media, my advice again, if you are going to start build decoder, this start build decoder, you're now watching here and watching social media right now at the comfort of your home using our decoder. Decoder, I make weapon, I share, send there, ship nationwide. I want to go our decoder, start build decoder. Start build decoder can get Facebook TV, and we have more than 60 channels on it. That wofu, kebwa. Ana m ayọzi ka ị na-anụ olu a na-agbasa ozi ọma na-emetụ aka na share button. O nwere ihe ọ ga-efu gị gwa ndị mmadụ gbasara ozi ọma ya nọ n'ụbọchị taa ị na-eme nke ka Chukwu Okike pụrụ ime ihe na-egozie gị. Ana m agụkwazi ọfọ n'isi ndị friends of the temple, children of the temple, ya na ndị niile sonyere anyị na aja nke ọnwa Disemba. A sị na ọmaka ya emere ụlọ na onye na-achụ ụlọ ga-ada
onye checha ihe ọjọọ ya eme unu ya ma onwe asị m na unu ga-ejere obodo na unu ga-anakwaziri obodo asị m na ụbọchị tata ga-ewetara unu ihe ọma asị m ihe ọma dị nne ya da-anọ nna na ọdịnala ya pụrụ unu ome ka ụwa were anya ha wee fụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi a maọbụ na ịchọ ka agbara gị afa miri emi, echefu na isendịrị meseji na WhatsApp 08138243871. I repeat 08138243871. ka ị na-eme nke a ka Chukwu okike pụrụ ime ihe niile gọzie gị ma nọnyere gị mgbe dum. Thank you so much, sir. Thank you. Viewers all over the world, see you same time, same date next week. Ndị enyi m ndị metara onwe m, ọ bụrụ na ọ nwere meseji chọrọ isendịrị m nwa Ogbuefi Eze-Ana Ugochitubelu na WhatsApp, kasị na WhatsApp only, send ya na 08057837672. I repeat 08057837672. Ọ dịkwa echi niile n'oge awa nke ezi.